ụdị ihe nna mmadụ echeta ọ na-agbagwoju m anya maka na aghọtara m ụdị ya. Eziokwu, ekwesịrị ịkwụsị imechi iri nri, iri oriri na ọṅụṅụ na akwamozu. Eziokwu, nke akwamozu ụdịrị akwamozu a na-ada akwamozu anya mmiri, maka onye ahụ nwụnahụrụ ha, onye ahụ bụ na onye ahụ gbagotebụ afọ dị agbagotebụ dị ifu ndị mmadụ a na-abịa n'ili dị ya anọ na bute mụ na agbagwoju m anya maka na ọ dịrọ mma. Ihe a kwesịrị ịkwụsị. What I'm trying to say, this burial, yes, in burial they used to eat, drink, especially some burial that involves untimely death, like the person is very, very young, 20, 30, 40, 50, even 60. They need to be stopping it. Eziokwu, kwesịrị ịkwụsị maka ụdị ya na-agbagwoju m anya. Ihe afọ ezinụlọ ndị ahụ ha na-ebe na-eri uju n'uju ha na-eri, ha na-emebisikwa ego, isikwa nri, igotekwa ihe ọṅụṅụ ndị mmadụ ya abịa lie nwụọ. Ekwesịrị ịkwụsị ya n'eziokwu. Ebe ekwesịrị eme oriri na ọṅụṅụ, ọ bụ na onye ahụ agafego afọ iri asatọ, 80 years above, celebration of life, nke ahụ dị iche na ọ bụrụ abịa na akwamozu ma na akwamozu anya mmiri. O kwesịrị ajọsụ mee na ọ bụrụ ihe a na-eri na-aṅụ. Ewutekarị isi m bụ na ụfọdụ na-abịa dị na akwamozu ahụ ịbịarị nri. Ụfọdụ na-abịakwa na akwamozu ahụ ịbịakwari nri, ịbịa ṅụ mmanya. Like, why will you do that? Eziokwu, ama m na ụfọdụ ihe anụnwa bụ omenala, tradition, but ọ dịrọ mma. Ekwesịrị ịkwụsị ya. Eziokwu, ekwesịrị ịkwụsị ya. Like, obi adịghị ekwe himself mbịa akwamozu ifu onye mmadụ nyebụkwa m nri, ọṅụbụkwa m mmanya, like akwa nkwụ ka ị bịara, ka agbamakwụkwọ ka ị bịara. Did you come for a wedding that you are dragging for drink and food? Like, it needs to be stopped, seriously. Eziokwu, ihe a kwesịrị ịkwụsị. Ekwesịrị ịkwụsị maka na ụdịrọ mma. Ụdịrị ya anụnwa, nwere onye na-eche ụdịrị ya na-eche maka mara m ka ọsọ mụnwa ka ụdị ya na-eche. Eziokwu, maka o nwere ka ọ dị. Ekwesịrị you're supposed to remove it out. Ọgụ na-achọgodilisi isigodo na mụrụ na obere case, because ọ dị cooking. Gịnị wekadịcha m ụfọdụ na-abịa ebe anyị bịa ṅụ mmanya, ịbịa lie nri. Like, eziokwu, amụrụ m bụrụkwa m ka ọ ha m n'ọnụ. Kemesịa m, bye.